nwere nwayọọ jụ Igbo na-ekwula aka ọrụ etu aka siri kwuo akwala unyi ọkwọ mmiri ka egwechu mmiri lu unyi ejizi m ife anyị eme ọrafịa ahụ emekwa nke ana na-asọ nke ana na-asọ nke ana na-asọ ndị mmụọ rọsọ ife ekwuburu ka bịara bewu fonu bịara ọzọ ọchụ gidigidi ọ na-gidigidi anụ aja ọsọ aja egbe ana itesi yesu osi mbiri mbi itesi yesu na aja ọfịa eze a na-asọ anya ya asọ onwe ma anụ n'ufe ga-aga nkụ ya agbajisi ya a na-adụ ntị ya anụ ọ ga-ajọ mmadụ bụ ajọ mmụọ eziokwu adịghị n'otu ha ruo mee izu ome n'ọnwa ajọ nnụnụ a na-ebe n'obodo na-alụ na-emezi sọsọ ofu onye amalụ gbajegbu n'ala egolie ka ibu ndị ori mmadụ 10 unu etinye ka ife adụrụ ọrụ unu okwu ezinụlọ n'ikpe ana ndị ọchịchị ji ụfọdụ merụ ngwa ọrụ ha iji ebube ndị ilo ha ole nwunye ego ọma na ọkpụrụ nwunye nna ejebe afịa ha jiri gbuo ọka iwu na nwunye ya umemekwuru ndị kpọrọ ha ọrụ ebe dị iche iche na-apụsị ịtazi ọ dịchi ka mgbe egbe na tupu arụ gbagwo ya gbagwo maka echetakwa na o nwere ndị bịara rọsiata n'ọka ndị alụ ụlọ nke aka azụ ọkwa ha ka a na-ebeku oge agụ na-egbu ụka dike adamee ka obodo delu a na-ezi ndị ori ife efi ndụda jiri ka efi ugwu ọgwụ ejiri ọfọ ọgwọ ọrụ nhachasịba ka asakọsịba labụ ndị igwu ndị omekome kpanikwa beji m ifi ogbugbu si onye meta nya were isi ebulu nọkwọrọ onwe onye yekwuru ụmụ ogbugbu ọnụ ha nke mere ego mpe ụmụ Igbo kọwalụ na ụmụ uwe eziokwu akwụsị ịkwa afọ nkwọ ogbugbu na-agbasi ozu debe n'elu ana na-eme amala ibegiri o ji eyinye egwu n'ozuara erule ozuara esi isi ya afọ ijiji na-arụsị agbara ụwa agharị na ọ chọrọ ogbugbu o ji edunye ozibe ndị ụgwọ obodo na-atọ ndị agbara akwụkwọ tụnye ọnụ tupu ofi ogwu ụgwọ ọ na-eje kata nzu na ọra mmụọ dị iche iche na-enekwe enwesi n'ezi afa ya bụ Michael ewere ilo na-asị kpọba mọnki o nwere oge eji ama ọkwasị ndị mmadụ ijebe okwu adịghị ka egbe ejekwu okwu ọkwa alụsị dị n'ugwu Yoruba Bini n'ụwa niile Igbo ya dụzi iche mgbere ijekwedo uwe na obi asọta edi ọkọlụ ma akụkọ onye isi ọdịnala n'Ọkịja o wee duje maka ndị siri na asụ chasịrị lụọ ya ife mana okwu ogbugbu dukwetu ọdụ ọ kọwara na ogbugbu aya egbenata onye aka etocha na rapụrụ ogbugbu ntụ onye gbuo onwe ọ bụ ndị ebe ha ya ebula ozu ya gaba na obi ndị ntụ ma na-ekwonu ndị ọ na-egbu kirikiri mba ogbugbu akpụ sọ ndị chọrọ ikpe nkwụgba ọtọ ndị na-egbu mmadụ were awụfu zọrọ onwe ha jee n'ụlọ ụka chiribe eze ebe a na-afịa okwu mmanụ na ọgaranya bụrụ ogbenye ife ya obolu ndị ụka ogbugbu a na-egbukwu ndị na-eri ife dolu n'iyi ndị na-atụ ụjọ obodo n'ukwu gbukwuo ma ndị eberi muchiche ozu ego na-atụ egwu ndị Siria na-adụ na mma ogbugbu
ebube nwere nwa nọ mara isi mmụọ ya na ndị ozi ya ọ bụchasị kwụba aka ọtọ kelu maka Tafa Balogu na ndị ọrụ ya isi n'anya dị ha ṅaa Agwa Balogu eyi na-akpụ ụkwụ ụkwụba na nsọ ogwugwu akpụ na nsọ ya nsọ n'ọba nganga banye agụ n'ọnụ nganga ya na mmiri ọkụ na-egbukwo mbe unu mana onye ji ebeghị mgbe a na-anị mmụọ ebe ka kpọọ ya mgbe ogwugwu gosiri ha na ịkala aga m so na gaba nwata di ya wọju anụ echighị akwa m azụ na onye meta anya were isi ebulu ndị ụkọrụ nke ha si tata na ụmụ ogbugbu ekpewo na onye pụtara ka o siri metụ mmụọ ya ebubo mba jiri gbagara ma ndị si na Ọkịja abụzi Ọrịja kacha ihe nkiri ebubo ana m ekpe ekpere na agbọghọ ọbụla ya enwetazi gị ka ọ na-agakwọnụ njọ ọhụrụ